Ị na-atụkwa mpete, ị na-atụkwa mpete, ị na-atụkwa mpete. Ọ pụọ. Ebe ga ebe ga Obasinachi Comedy. Ena. Kudo ena. Anyị na-ekiri gị na Facebook. Ebe ga anyị na ebe ga anyị kalle gị. Nwunye anyị tie network. Ono bụla nwunye mụ mara mma. Ena ba gbaji olu na nwaanyị. Nne na-egoli oli wetara ezigbo di. Di gị ka ga-agba egwu. Di gị egweji. Akpụgharị aja club maka lalaba gị. Ebe ga anyị kalle. Kpannekwu. Odogwu nwoke. Ena. Ebe ga ebe ga ịkalle egwu mbe etinye egwu ebe ga etugele mkpu. So mara eziokwu, mara eziokwu. Ekpere unu elego. Kpannekwu. Ị na-agụrụ m nsọ. Ebe ga mba. Ebe ga ebe ga na-akụtụ last last. Ị batala obodo. Ife adịla aka ebe ọ na-adị. Mana eziokwu. Mana ọka nwa ịbụkwala ọ ga-enye na nwunye ya na-agba egwu ebe a taa. Ama ka ebe ị chọpụtara ọka nwa na nwunye kere ka agba egwu. Ọka nwa meriri nwunye. Ị na-ahụ ụzọ. Ngwa ka anyị gaa n'iru. Ịgba nda. Ị na-agụrụ m nsọ. Mana eziokwu. Mana eziokwu. Mana eziokwu. Mana eziokwu. Mana eziokwu. Etuwere mgbe ị na anyị nọ na mana eziokwu dore na ọkịka araba ọkwa anyị na ya ọsọ egwara agbata arịwa mpa nnekwu ịkalla ego na mpa nnekwu. Mgbe iru anyị na network adọghọ mmadụ iru chacha tie network na. Webiri ka anyị gba mbọ. Unu etinyere network. Idewe oji. Mana eziokwu. Arụ na iji na-arụ iji dee iru gị na-achị mmụọ maka ọ bụrụ na ọ anyị na gị na-abụ. Mana eziokwu, mana uche ya adịrị anya onye gba bọọlụ agwakọ gị ịghọta ka a sị na egbe olu na-atụ na njọ ogbe ya zara eche ichila echi na nwa. Mana eziokwu, isi anyị tiri egwu na egwu adịrị ya etugona mkpe na ebe ị ga anyị mba nnekwu ịkalịla egwu onye ka e nwere ebe a enye m chacha. O nwere ihe m na-ajụ asị ya, ọ bụrụ ego ka na-ekwu okwu ya, ọ bụrụ ego ka na-ekwu, o nwere ihe iji n'aka ya enye m mkpa nnekwu. Mana eziokwu, ebe ị ga-ekalịla bọsman mkpa nnekwu ebe ị ga anyị Kerebensa. Ọ bụ ekele ego. If dem carry person wey get work, work go finish. Mana eziokwu, etukele mkpu. Jeruwa. Gị bụ Okechu Ado Nweke. Ife a dị kalịla ebe ị. Anyị na-ere. Ebe ị ga anyị. Ebe ọ dị ka iji asazi arụ last last. Mana eziokwu. Kedu ebe na-eme Chiedu? Ị na-elegodo ego. Abụrụ nna m adọla ma onye nwe amarịba bụ dọla. Chelu, chelu, chelu. Dọla ka abọlị ya, ọ mara ihe abọlị ya, meme. Meme. Ị na-ekwuru. Abọlị gị dọla. Mmadụ bọlị gị dọla ihe ọ. Ị malụ ọ dọla. Abọ gị. Ndị egwu ibe ga-abụ dọla ma na-ekwu egwu. Ebe ị ga ị kalịla egwu ebe ị ga. Dọla ka abọlị gị ihe. Abọ gị dọla. Ebe ị ga anyị kalịla egwu bọsụ. Bọsman, ị kalịla egwu ebe ị ga anyị. Ị kalịla egwu ebe ị. Ị kalịla egwu ebe ị ga anyị. Okwuta na ya, etukwala mkpụrụ okwuta na n'ụlọ. Butuo okwuta na ya. Okwuta na n'ụlọ, etukwala mkpu ebe ị. Okwuta na ya. Funny stone ndị ikwu na ya dị n'obodo unu. Ebe ị ga anyị kalịla egwu etukwala mkpu. Akụ ọnwa ebe ọ dị, etukwala mkpu. Etukwala mkpu. Ikwu na ego dị n'obodo anyị. Ee? Nwunye m na-etinye netwọk ka ma bụrụ anyị jere anya na ọ bụrụ na ọ bụrụ ebe na-ekwu okwu. Na nwunye m mara mma, ọ bụrụ na si ebe na-ewute m bụ na nwanne m nwoke ka ga-agba egwu. Oje gịnị, anyị gwara eje club, gịnị anyị gwara eje club. Dịka nlegwe biga. Rapịa, rapịa, ka ndị ọzọ tigbuo. Rapịa ka ndị ọzọ tigbuo.